will be waking up money one day my time on because video is a breaking news. It's a very powerful breaking news coming from Adoration Ministry in Ogun State, Nigeria. That Reverend Father Ejike Mbaka has sent a message to the people of Adoration Ministry and all his lovers worldwide. We are now encouraging that now he will be back very, very soon. He will be back very, very soon. That they should keep on praying for him. So we don't want to know Ebono. We don't want to know Ihenemia. We don't want to know Nkenemia. Every man in life have to face their own battle by themselves. Yotago. Aburota can back a face with a battle. And I believe my own little experience Nambaki facing a battle carry this one. So no matter how bona name, mandini kuihana maro, mandini kunkehana foronanya, onyo bona nine, so sondino close to Mbaka, maybe Mbaka no. So sondino close to Reverend Father Ejike Mbaka today. So no matter how bona haneku, now say that he needs our prayer. So they know what they are saying and they know the impact of what prayer can do. Yotago. Madin everybody everybody na yaru. All the saints in child met sent it to all of them sick apart from one day ancient people Igbo and everybody yalo including Lazarus, the best friend of Jesus Christ, Abraham onwubuli and Gaddafi and Gaza, Moses onwubuli. So everybody yalaya. You know what? So no matter no bonus which no matter the say I want to heal on a man cause or to go and cause Son of Jesus to Bible Colombo that he should do this, he should do that. No, that is not why we are here. If he says he need our prayer and support, it is our duty as the lovers of lovers of Reverend Father Ejike Mbaka to pray for him. Onye like him, we can onye like it. Onye hate him, we can onye hate it. That's when they will tell you this video now. Enough of all this divide here. Because that is political language. Divide to rule. You divide and they divide younger. It's easy because Nda Equator, he say by Pikili Hacho, we're not. Oh, divide and rule is a political mindset and it's a political language. So we don't have to tolerate that into the body of Christ as a one body, as one spirit. We believe in the Holy Catholic Church. No, now that so because and then in this video, going to know a message Father Ejike Mbaka send it to Adoration members and all the lovers of all his lovers worldwide. God one. Father Ejike Mbaka. Obia na-enye appreciation na ihe unu na-eme oge anya na-anọrị ya nọ na-atọ ya ụtọ. Na ya na-enwe nnukwu aṅụrị na spirit ya dị high na moral ya dị high. Ọ sị na ihu na-eme kịta anya na-anọrị ya na-egosi na unu ma na adoration ground na ịzọ ụkwụ na ya na ngọzi so gana. So si mụ kene unu nọ na-enye ya ọṅụ na ihe niile a na-eme n'ebe a na ya na-afụ ya. And ọ na-afụsi iru unu. Amen. So si unu jisi ike na ya ga-abata. Gee ntị ka ihe na-ekwu. Na ya ga-abata. Mana unu ga-ekpegode ekpele unu na-ekpe na-enye obi aṅụrị. Na ekpele unu na-ekpe na-enye obi aṅụrị, unu ga-ekpelu na-aga
bekpele ihe o ji maka ya wee jebe ebe o jebelụ ka ọ complete ya. Ka ife o ji maka ya wee jebe ebe o jelụ ka o zuo oke. Ka ihe o ji maka ya wee jebe ebe o jelụ ka Chineke mezuo ya ọfụma. Na mgbe ya ga-abata na ọṅụ unu ga-enwe ga-akali nke unu na-enwebu. Andị na ngọzi nke unu ga-enweta ga-akali nke unu na-enwetebu. Onye lotelu m ihe Haggai the prophet, Haggai chapter 2 verse number 9. Or see, in this place, I will give you prosperity. That the glory of this place will be greater than the former glory. So soon, adoration ground down. Baby, kesi kunite. When I gazi vi mweba anyano kita. So sane bela. Unu na support kwa. Unu ejina maka nuna ada afuya kita. Wera pi inye support ana gane enye. Na support ana enye. No nwere onye no eba, maọbụ fada no eba, maọbụ mmadụ nkịtị no eba. Na-eweli ya ana. Na support a bụ ihe ya ji alụ ọlụ ka ọlụ wee na-aga n'iru wee lukwa mgbe nye bata alụ ọlụ agakwa na-aga. So ga-eji na maka na ọ nọrọ ya maka na ọ ga-abụ iwechi ya aka klọk azụ na ọ bụrụ na anyị agaba n'iru otu anyị si enwe aṅụrị etu anyị si ekpe ekpele wee na-enye ya support na nyanwụ na onwe ya kwa na mgbe ya ga-echi ya taa na nke ị ga-enweta n'aka ya ga-akali nke ị nyelụ n'aha Jizọs. Ọ sị na mgbe ya ga-abata na unu ga-ama na ya abatala. So na onwe ndị na-aga na-erumọ na-asị na ọ batara ma na ọ batara na mbata ya adịrị ozuzo. So unu egezi na ndị afọ ntị enwelu media and mụ na onwe m ekwukwa maka tupu mgbagote ebe a just money ya kwụsị about 30 minutes tupu mgbagote I will continue ihe anyị na-eme. Mụ na ya kwukwala nnyaa mụ na ya na-ekwu from time to time. So ọ sị m gwakwa unu na mụ na ya kwụsịrị wee gbagotebe stage. Ihe niile a na-ekwu kịta ọ na-anụ ya. So nọọsụ unu jisi ike onye ka m ji wee sị words of appreciation and thanksgiving. Unu gaba n'iru na o nwere onye ọzọ bụ eze n'ọsọsọ Jizọs bụ eze. Ọ sị ụjọ atụ n'unu na ka unu nọ n'ekpe n'oge ga-elu oge unu ga-asịkwa papa nata oyoyo. Amen and amen. So anyị na-ekene Chukwu. So moral ya dị high, spirit ya dị high. And ihe ọ na-akwadobe maka adoration ma ọ bounce back ga-adịkwa high. Praise the Lord. So si unu just ekpele nke unu na-ekpe na-elute ebe ọ nọ. Ọ na-enye ya ọṅụ. Ọ na-afụ effect ya. Ọ si unu na-aga n'iru
unu ada na mba n'ogosikwa ụfọdụ ndị mmadụ maka na ụfọdụ na-aga na-ekwu some people ọ bụ fada ka ha na-achọta ifuru kịta na ife ị na-achọta bụ altar adoration and no fada dobele altar ebe ọ dị so na mgbe ọbụla ị chọtala ya isikwa n'altar maka na ọ bụrụ niile na-anya ọgụ fada n'aka mas fada na-anọ na azụ ọta ọ da-anọ n'iru so ị na-ebu ụzọ afụ n'altar ọkụ ya tupu ịfụ fada n'ọrịa and ebunye Jizọs enu ọrụ Jesu ka ị na-afụ fada na-anọ n'iru ya mbanụ ịghọtala okwu a so ọ ka ịmalụ so ọ na-ene anya otu a ndị mmadụ si nọla ebe a ọ na-enwe aṅụrị ọsịkwa na-ekpele unu na ọ na-abịa ọfụma so onye bụ the message nsị ka nye wee sị ka unu jisi ike na Chineke onye wubela adoration ground a wube this altar na ọ ga-anọ na ya na-agọzi anyị oge ọbụla anyị bịara ebe ọ ga-agọzi anyị so sị m gwakwa unu ma Sunday masses ma inode ha ncha bụ part and parcel of adoration ministry so ka anyị na-abịakwu ya wee lue na mgbe ọ ga-land na mgbe ọ ga-abata na unu ga-anụ ude ya unu ga-anụ ụda ya n'aha Jizọs so a na-ekene gị Chukwu gọzie gị ọ gọzichaa gị ọ gọzikwa gị gọzikwa gị ọzọ ọ gọzisie gị ndị mmadụ na-afụ ngọzi ka o si n'ebe ị nọ na-abịa n'ebe ha nwa nọ ịma na ọnwụ ụdị ngọzi ọ ga-abịa inwe ịgafere onye ịgafe asị na Chukwu agọzie ya amen ịmara Fada Mbaka enweghị ụdị ngọzi a onye abụọ gafee esi na Chukwu agọzigo gị so Chukwu ga-agọzikwa gị n'ụdị ya na ọnwụkwa ndị ọ ga-abịa ịgafe ha sị na Chukwu agọzigo ha ọ ya ka a chọrọ ka anyị emegide n'ebe a na adoration ground a ebulu ngọzi ọ bụrụ sọsọ na Chukwu ga-agọzi gị kama ebulukwazi ngọzi nyelu ndị ọzọ so that by people dị connected to you ha enweta ihe ha na-achọ amen so biko anyị ga-eme project support na anyị mesị project support